Yo, my name is Special Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound, the one even DJ Tujaja on the mix. DJ Tujaja, hey, DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, one mother. Yo, my name is Special Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound, the one even DJ Tujaja on the mix. Onye ọbụla gbaba mbọ onwe ya n'ụwa. Onye ọbụla gbaba mbọ onwe ya. Don't depend on anybody. Asị gị gbaba mbọ onwe gị n'ụwa. Onye ọbụla gbaba mbọ onwe ya n'ugo. Onye ọbụla gbaba mbọ onwe ya. Nwanne m gbaba mbọ onwe gị. Don't depend on anybody. Asị gị gbaba mbọ onwe gị n'ụwa nwunye m. Onye ruo rie, onye ruo rie we. Ụmụ Igbo n'olugo kosielu. Abịago m ka m si abịa na mbụ. Mbụlụ Igbo akụbọkụ mụ. Egwu mụ ji adịle. Egwu mụ ji bụlụ eze n'ụwa ha. Ọkwa mmụọ Chukwu na ozigo m ọzọ. Ọsọ onye ọbụla jee gbaba mbọ. Onye ọbụla dobanye n'ọlụ. Atụkwasị na mmadụ obi. Ịtụkwasị mmadụ obi n'ụwa. Ifele emegbuo ya. Onye ka nne mụrụ m ego, ọ sịkwa mbọ ka gbara akpata ego n'ụwa. Nwanne m ife onye na-eme ọfụma, ije jụlụ ya ajụjụ, ife afọlụ n'ụzọ n'olika. Ọkwụnụ ma na ego dị n'ogwe, ife mele kpata ego ọdịla ọnụ fencha mfe fencha mfe fencha mfe. N'ịma na ego bụ mma nwoke, ego bụ sọ nwoke, mana nya bụ ego siri ike mkpata n'ụwa. Nyaka m ji agwa gị okwu anwa si gị gbaba mbọ. Ama m na ọ dịrị izi, mana onye dị ndụ ga-agbalịrị mbọ. Maka na nke mụ bụ nke be, nke anyị bụ nke anyị, nke nwanne bụ nke nwanne. Ewe asị na ọ bụla ịgba mbọ, onye ga-ama Patient Dawg esibe m eje bụ onye one n'ụwa. Ije jụlụ ndị mama ọfụma, a ga-akọlụ gị akụkọ na mgbe mụ bụ nwa belụ mpe. Ife ego karịrị akarị, afụfụ karịrị akarị. Mana mụ na-enye Chukwu ekene na papa na mama kojiri chọọ m mma. M wee tosie godife ji mmadụ eme. M wee lee onwe m anya. Onye naanị ya bụlụ n'ụwa, afụfụ na-apịawa anya azụ. M wee gbawa mbọ, adapụ my hustle. Nje Olisa si n'enu wee tinye aka. Onye ọma Patient Dawg, afa m ejego ụwa niile. Egwu m ejego mbadorue. Aka Chukwu n'ọdị ya. Mana ọtụtụ ife n'ọfọlụ. M wee cheta okwu nwanne m gwalụ m. Chinedu obi dị mma. Ọkpọ m Patient Dawg si m tibe egwu m with utmost of brightness. Na moto ga-abịa lele. Akụ na ụba ga-abịa. Unenu ga-abịa. Endorsement ga-aka nkụ. Na Chukwu kele owete gị ya ede. N'oge melele, n'oge melele.
dị mfe one n'ụwa maka ndị na-afọ onye nwere ego sugo oyibo. I tap from your grace, can you run his race? Onye m oje gbaba mbọ grace kanko ọkwa onye gba mbọ nwe grace yo brada. Ụfọdụ ụmụ okorobịa ka ngwakwu n'okwu enwere ife unu na-aghọta. Kedu ka ị ga-esi nwụkwụ na-abụ inwe aka na-abụ iwelu mmadụ tụkwasị obi? Ụfọdụ ka nwanne fa jere obodo oyibo na-eme ọfụma fajili nwanne fa nwe nchekwube. Gaimanụ ka mgbakwa gị eziokwu ofu mbọsị ga-abịa nwanne gị ga-atọghapụ gị by then ịghọta ife na-eme. Gbafọ ịkọba ịkpọrọ ihe onye ọgwụ ego isi na nwunye ya gbalụ njọ akụkọ onye riri eri. Efolo ụwa anyị nọ n'ime ihe onye ọbụla n'isi ya onye ọbụla n'isi onwe ya one n'ụwa na nwanne gị na-enyelụ gị aka. Nwanne m gị malụ amalụ na-enye m aka nwelu limiti ya. Enwelu mgbe ọ ga-eluwe onye ọbụla zọba isi onwe ya onye ọbụla zọba isi onwe ya. Ije n'ụwa bụ n'isi n'isi dozọba isi onwe gị yo. Onye m zọba isi onwe gị all man for himself. Onye ọbụla nọ n'isi onwe ya. All man for himself oh. You are on your own. All man for himself. Onye ọbụla nọ n'isi onwe ya. Eze onye m zọba isi onwe gị yo. Onye m zọba isi onwe gị all man for himself. Onye ọbụla nọ n'isi onwe ya. The more you work, the more you chop eh. You are on your own. All man for himself. Onye ọbụla nọ n'isi onwe ya. Ị gasị na m agwara gị agwa. Onye m zọba isi onwe gị all man for himself. Onye ọbụla nọ n'isi onwe ya. Maka ndị na-ofu ebe achọnye fa ya erika. You are on your own. All man for himself. Onye ọbụla nọ n'isi onwe ya. DJ Tujaja on the mix. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Yo, my name is Patient Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound and when you find man. DJ Tujaja on the mix. Egwu abịa m ka isi abịa ọkwa Dawg Nonso Ogidi anam ọrụ nwa na m niile. Egwu a ka anyị bịa nwoke obi ọcha na ka anyị bịa nwa na obi ọcha. Anyị sị nwoke nwa agbali egwu a na egwu a bụ egwu udo. Egwu a bụ egwu ọganiru maka na iwe na-eme ka eji ekwu ya. Ọ bụ egwu a ka eji mara m. Anyị na-ekwusi ije nwayọ nwayọ ịgba ije nsa ije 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 egwu na-agwa iwe ndebe ọgwa na ọka alụsị na-agwa iwe ndebe
alụsị na-ekwu okwu iwe ndị obodo eze onwere iwe na-eme chukwu onwere iwe na-eme n'obodo alụsị na-ekwu okwu ya igilige eze na mmakpali ya alụsị na-ekwu okwu ya bụ ya bụ igwe 7 million alụsị onwere ugochimo eze na mmakpali ya ọgwa mmadụ ka eji ije obodo igwe 7 million alụsị onwere ugo agụ eze ekwensu alụsị na-ekwu okwu ibe ịchọ ka ị mara ebe ọ dị nke gbara ntaja ya ọ bụ udo alụsị nwere ugo alụsị na-enye ndụ na-enye ego ya bụ igwe 7 million alụsị nwere ugo mmadụ ka eji isi eze alụsị na-enye ndụ na-enye ego na ọ na-enyekwu nwa alụsị nwere ugo bịa lụọ eze na mụ kenelie alụsị na-enye ndụ ọ na-enye ndụ na-enye ego gilie eze na mụ hụlịa n'anyanwụ alụsị na-ekwu okwu ibe ịchọ ka ị mara ebe ọ dị dogbuo nke gaba nteje ya bụ abụde ka eji ajụ ese ya bụ alụsị eze 7 million alụsị na-ebute ego na nwa ọ na-ebute ego na-ekwu ego nne m na bụrụ na n'anya m ejilekwe ọ bụ ị na-alụ ọrụ ahụ ya bụ ọlụ a na-agara ọmụma gị ji ebe nteje gị eji ajụ ese ebe ka alụsị na-ekwu okwu ya nọ alụsị eze 7 million dogbo ya eze na mụ kenele ọ bụ ị na-azụ ọbịa ndị abụ ọbịa na-akọrọ n'iru gị ji ebe nteje nwanne m gị ji ajụ ese alụsị eze 7 million gị ji ajụ ese agbazi ego bụ ọ dị n'odogbo nwa egwe alụsị na-enye ndụ na-enye ego ya bụ alụsị na-enyekwu nwa ọ bụ ị na-azụ ọbịa ka eji ajụ ese gị ji aba ntaja iji ajụ ese ebe ka alụsị nọ eze 7 million ya bụ eze ekwensu alụsị nwere ugo dogbu eze na mụ ọbụla ya ige eze na mụ kenelie igirige mmadụ ka eji isi eze alụsị nwere ugo ọ bụ ịrụrụ nwaanyị na nwunye gị na-achọ nwa gị jeba ntaja ije kwesịrị eze 7 million so dogbu alụsị nwere ugo ego alụsị nwere ugo n'obi egwu eze na mụ kenelie na nwunye gị ya mụta nwa mụta o nwere iwe na mma eji ekwu okwu ya eze na mụ ọbụla ya n'anya mụ ọ dị na ntaja abụọ kọwa mmadụ ga-eji isi eze arụ okwute egbe ọwa mmadụ ga-eji isi eze ya gwa m onye nọ na-alụsili ịkọlọbịa ya gwa m onye nọ na-alụsili ịkọlọbịa ya bụ high chief Dawg Nonso Samuel Anefuna igwe 7 million 1 na
na ntaja bụ ọgụ niile adresị ndị ntaja aka ji ọkụ na mmiri bịa nwanne m otu ụlọ nsọ na ya eze na mụ keneli igwe sewu ndị mesodogbu ego aka ji ọkụ na mmiri nne mgbe mgbebali ga-egwuo nwanne m otu ụlọ nsọ gele mmọnwụ eze alụsị ọgwa ndị na-ejela alụsị ozi ego dịka mụ dibịa egwu giliga eze na mụ kenele igwe 70 dos ọsị nwoke n'oke alụsị ya bụ nne nwanyị agbala aka ibie nne nwanyị na mụ gbalị ya nne nwanyị agbala aka ibie mmadụ ka eji isi eze alụsị owelu ugo eze na mụ kenele kiliga mmadụ ka eji isi eze onye na-ala mụ kenele wadigo oko na adịo ijala mmọnwụ ọsị mụ kene nne nwanyị agbala aka ibie nne nwanyị abụọ ka alụsị alụsị welu ugo na ikolobia giligo ya eze na mụ kenele alụsị anyị na-ekwu okwu ya alụsị na-enye ndụ na-enye ego na-enyekwu nwa na-enyekwu akụnụba ịchọ ka ịmala ebe ọ dị ole m gị ga-awateje ga-eji ajụ ese maka eze alụsị igwe ese bibos alụsị na-ebute ego na-ebute nwa eze na mụ kenele alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ya bụ ebe nje bịa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ọgwa na ọka alụsị alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ya bụ ebe nje bịa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa alụsị na-enye ndụ na-enye ego n'ụwa ọsamo mokana chief ibairochukwu alefuna dabu esi nwanne ya dabu sinobrodi bairochukwu alefuna eze na mụ keneli yebu chairman baichukwu logistics dogbo ya eze na ikelele wale mi bayi chukwu eze na mụ kenele yebu chairman bairochukwu transport and export anyị ekene yi Nigeria limited igilige mmadụ ka eji isi eze ọ bụ nwanne m Chuno Nso dogbu eze alụsị nwa alụsị manye na nwa kwasị nji egwu bịa be gị amụbụrụ n'anya mụ imela agwọ dị ndụ gbula ego agwọ dị ndụ gbula ego alụsị eze dimosu dogbu nwanne m Chuno Nso nuo kwasị mbele egwu na be yi imela agwọ dị ndụ gbula ego n'aka njikwata onye nwụrụ gị wụrụ odogwu ọka nwa na ntede nwere m Chuno Nso nuo na-egwu egwu iliga egwu ijele alụsị nwalia na nwa eleme alụsị eze nwanyị agbala aka ibie na nwanyị na mụ kenele alụsị gwe 70
Kudos odogwu ego ejele alụsị na-enye ndụ na-enye ego ọ na-ebute nwa eze sebidibọs ọ bụ ị na-azụ ahịa nya bụ ahịa na-agara n'iru chọwadị tụrụ nso na ntaje ọ bụ ị na-alụ ọrụ akwọ nya bụ ọrụ a na-agara n'iru egwe chọwadị tụrụ nso na ntaje agwụdo ọ bụ na nwunye ga na nwụrụ nwa nụọ chọwadị tụrụ nso nụọ na ntaje eze arụsị nemuwe egwu igelerio arụbịaruo nemuwe mụ na-egweghị irebodewe girigiri ụgbọ mmanwụ ijele egwu kweredo obodo egwu arọ na mụ jele ntaja mụnana mụ arụsị eze sebdibọs imala ahụ dị ndụ bụla ego ụmụnanya mwo ijele wala mutu lo nse eze na mụ keneli eresi bobongo udumbo wala mutu lo so ngese mụ kana aishif tukuro so aisante ade igwe go na ntaja bobo wala mutu lo nse Yedali mutu no so I sent ade igwe go na taja bofu afa madu ke di jo bode gwe alusi egwu negwu malemu alebu legwu ajajaja alusi de se bi do su ka alusi gwe na waya abara ki bi elo si ochibuo ilelele adeko di biagote bagote ibajebu ya kele mu bi alo chweka bolu agore rubo lile gwebia we aro yaluo na mu na megwa begwa lu si ochibuo DJ Tujaja hey DJ Tujaja one mother DJ Tujaja on the mix. Yo, my name is Special Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound the one even If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Na turn by turn, Na turn by turn. na turn by turn. Make you know the today buga. Make you know the today yourself, buga. for no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Amụna mamụ maka ije nwoke ebuna mebu maka ije ụwa mụọ amụna mamụ maka ije nụọ maka na n'ụwa bụ tọmbatọnụ onye gaziri golia ọ bụrụ onye dịrị mma tatakọ na dịlechi onye gaziri n'ụwa golia maka na ibe dị mma na ọka dị n'iru ya bụ na mebu maka ije mụ ana m agbakwa mbọ ka nwoke ana m agbakwa mbọ ka nzọta onwe m ana m agbakwa ka nzọta oke m ana m agbakwa dị anaghị mana ịmaligo n'ụwa bụtọ mbatọ ọ bụla onye dịrị tata ka ọ na-adịle chi mana onye ọ gaziri ya golie
maka na ibe dị mma ka dị n'iru. Echekwa mụ na anyị bụ nwanne, ọkwa mụ na gị na-elikọ, ọkwa mụ na gị na-abọbụ nwanne, ọkwa mụ na gị gụkọrọ akwụkwọ, ọkwa mụ na gị na-atọ ụtọ. Anyị etoziena n'ụwa anyị wee mara aka, egwu na-emegbu maka ije nwoke. Turn by turn, make you know the two day buga. Humble yourself for no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Wami bogeni mutio, aga makolo na kiko, makana nuwa no time is late. Ebe onye kwụsịrị ka chinye na kwụsị, onye jitete n'ụwa bụrụ ụtụtụ ya. Aga makolo na akụkọ maka enyi na nkịta, enyi na nkịta na-adị na mma, mana abọ na-egwuri egwu inugo. Oluza n'ofu ụbọchị bana bụ wetụlụ ime, enyi wetụlụ ime, nkịta wetụlụ ime. Weta aka n'onwe na-esi nkịta wee mụọ, anya mụrụ ụmụ ịnọ. Omelomena bụ nkịta wetụlụ ime ọzọ, wee buzie ebe ime wee mụọ, ọ bụrụ nke ugboro na abụọ. Omelomena bụ nkịta wetụlụ ime ọzọ, wetụlụ ime nkịta, wee mụzi anya ọ bụrụ ụmụ iri. Anya benyi ka dị ime, nkịta binye wee jebe benyi, lusi ebanye nye dị oyimo, echebu na ịdị ime. Mama mụgụ ugboro ụtọ, mama mụgụ ụmụ iri, enyi ọkwa isi na ịdị ime. Enyi wee kwesị alili wee gbanye ezi oyimo, ibi na mụ bụ nkịta, ibe na mụ bụ nkịta, ibe mbụ na-abọ na ọ bụ enyi. Nwa nwa m anaghị ama jigi jigi, nwa m gaba n'ụzọ na-abịbịa ga nwụlili, nwa m niri ịmalụ na-enyi ekunie, ibu na odogwu ekunie, na nwa na-akala enyi. Nyaba mụ na amamụ maka ije mmụọ, amụ na amamụ maka ije nwoke, maka na nke dị n'iru ka na-abụ ya. Unelo the government is 230. Dustbin keji nebo. Unelo the government papaina. Okenu chucha nebi n'ime ya. Oye mi be dị mma ka dị n'ihu. DJ Tujaja. Amụ na mamu o DJ Tujaja. Egwu na mamu o maka ije. DJ Tujaja on the mix. Humble yourself, for no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Turn by turn. Make you know the two day buga. Humble yourself, for no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Turn by turn, make you know the two day buga. Humble yourself, for no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap. DJ Tujaja on the mix. Yo, my name is Patient Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound of one even name. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother.
obi ụtọ bụ na abụ m nwa awọ emezienụ m ana uche Chukwu ga-eme evolia ndị iro mechara gbasasị ya ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo abụ m nwa ọma mma emezienụ m ana uche Chukwu mechara mee ifugo ndị iro mechara tinye isi n'ọfịa ekene dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo Our people mara mma Our people mara mma onye ọbụla goriwe ni Our people mara mma Our people mara mma ụmụnne goriwe n'ụda adịgo Our people mara mma onye ụjọ atụwela ụjọ Our people mara mma tọrọ oyibo lụrụ ụlọ Our people mara mma ashingari Our people mara mma akụkọ mgbịgba ije ihe wee Chukwu emeka Olise emegbele ihe ndị chụrụ anyị ụra na Chukwu eme n'ihe eme ndị be anyị n'udo na-achịzi udo na ọṅụ abatala ụgalị alala ihe anya mmiri akwụsịla na ndị iro mechara gbasasị ya ịkpafu ọbara mechara dere ji ịgba ụlọ ọkụ masị virus ahụrụ ihe akụkọ ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo ịma na onye na-amadị mgbe mmiri bidoro mami ya ụlọ ọmadịkwa mgbe o jiri kwụsị ime ya ọkwa onye nwere uche ya ma n'udo kacha mma patient dog enwere m uche mana ọtụtụ okwu adịrọ n'ụka mgbede ife m na-ekwu okwu ya n'ọbụ n'ụda abịago na-awọ mma mmaba anyị ndị nne na nna na fa nọ n'udo ụmụ ikorobịa fa nọ n'udo ụmụ agbọghọbịa fa nọ n'udo ụmụ akwụkwọ anyị afa na-ejesi akwụkwọ ike n'ahụ ekwesịghị inyere eme gị n'ụwa ma gị ma ndị otu gị ọkwa ndụ bịara ọchị ntagbu obodo Chukwu kechara achọ mma ụgalị esila elu si n'ala ewega mana emecha Chukwu okike were ọnọdụ ihu a na-ekiri ekiri ọ dịkwanụ mma ịtụ mbọ ụmụnne anyị ndị jụrụ ilo Krismasị na ha mechara lalụ ndị echichi jere tinye ndị nwaanyị jere lụọ Thanksgiving ibe niile chieftaincy akarịa mmemme a na-eme mmemme gaisi matụọ menụ matụọ down ndị eriwagwagwu ndị ọgaranya elota party after party a na-eri ego a na-ata ife alụ iyelele udo na ọṅụ na ọkacha mma ife na-enye m obi ụtọ bụ na abụ m nwa awọ emezienụ m ana uche Chukwu ga-eme evolia ndị iro mechara gbasasị ya ekele dịrị Chukwu onye ọbụla na-ebi n'udo Our people mara mma Our people DJ Tujaja on the mix. Our people mara mma ntị ọ dịkwa dị Our people mara mma Our people mara mma Our people mara mma obodo anyị na-atọ ụtọ Our people mara mma there is peace Our people mara mma Yo, my name is Patient Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja, play the sound of one even man. DJ Tujaja on the mix.
Chidi Nwekwu, CEO, Don Prince TV, onye ọ ga-adịlị mma o. Nwa amụrụ n'awọ mma n'ise kene Chukwu n'ụjọ abịago kwesị na Chukwu ebuka o. Ya bụ president of Ọganiru Family Union, nwanne m gara aka bụrụkwa president of Hero 65 Trade Center na Begayard. Chidi onye ọ ga-adịlị mma o. Prince ofu nwa Chukwu chọrọ mma o. Ekele nwaanyị mụrụ nwa, ekele dị tụgbara ime. La ihe na-eme dị na nkịtị maka na ọkụ nyụrụ anyị nwere ndị fụnyụrụ ya. For security reasons, adị m agbadi aha mana ndị nnekwu okwu ha na ha amacha onwe ha. Ụmụnne Chukwu gọzie ndụ niile, ndị aka ha dị n'udo m na-ekwu okwu ya. Ndị ṅụrụ iyi n'udo ga-adị n'awọ. Ọkwa ịma na Chukwu si n'aka mmadụ azọ mmadụ. Chukwu si n'aka mmadụ azọpụta obodo. N'obodo ọbụla okere na o nwere ndị o ji arụ ọrụ na na-enwe obodo enwe na-awọ nwelu ndị odogwu. All the associations ndị enwelu na-awọ mma ndị akaba dị n'udo na-ekwu okwu ya. Patient Dawg ekele unu ncha. Ashim Chukwu gọzie ndụ niile. Ma ụmụnne anyị ndị nwere ọnụ na gọọmenti haus, ndị akaba dị n'udo na-ekwu okwu ya. Iche mmiri ekele unu niile. Udo amaka, udo amaka, udo kacha mma. When there is peace, there is progress. Brothers and sisters, let us embrace the peace. Udo zuru oke ka anyị na-achọ ni o. Udo amaka, ọbụla chọrọ udo. Udo kacha mma. When there is peace, there is progress. Brothers and sisters. Yo, my name is Patient Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound when you name. DJ Tujaja on the mix. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. One mother.
DJ Tujaja on the mix. Yo, my name is Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound, the one if the celebrity dibia na Nioba na Anambra niile. Doctor Chukwudozie Nwangwu akwa ọkụkọ tiwara aka na Nioba akwa niile de ego dị na boot 911 PPP Power pass power. Chukwu enyega anyị nụ ife anyị ji amatụ. Olise enyega anyị eyi ife ji anyị mma n'obi. Obele nwa n'ebe agụ mbọ agbarụsịa ngene. Nwa Chukwu ji alụ ọlụ na Nioba na n'Igbo niile. Adịresị ndị Aba ude gị na-ede ego dị na butu ogene na-efia kedu onye na-ekwu okwu ya akwa ọkụkọ na Nioba akwa ego dị na butu odogwu ego dị na butu ga-eduzi ije akwa ọkụkọ na Nioba akwa mitiwara aka ya na Nioba ego dị na butu odogwu celebrity dibia gwokem akwa ọkụkọ na Nioba na wangwa ego dị na butu odogwu adịresị ndị Aba niile akwa ọkụkọ na Nioba akwa ego dị na butu odogwu. Yo, my name is Dawg and I'm hanging out with DJ Tujaja. DJ Tujaja play the sound, the one if DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, one mother. Akwa na-emesi ife ike, akwa na-agbasi ọgwụ ike, nwa mmiri, nwa nkwụ ọcha na-emeli ife. Abụrụ ya na Nioba, ide mmiri satụ ka mụrụ odogwu.
isikwa Dr. Amobi Henry Nwangwu ya mulodogwu mmiri malugo na nyoba anya mulodogwu oke dibia utu kumulodogwu anyị na-ebucha kedu maka mama kwa let me see Ngozi Nwangwu ọnwa manyife n'ụwa mama nọdị nke ọma ebe nọ mama nọdị nke ọma ọranaeze na-alachakabeghị ya mama nọdị nke ọma ọranaeze na-enwe zọpụtabeghị ya mama nọdị nke ọma mama n'udo dị ya mama n'udo dị ya seba selebe seba selem seba selem seba selem oshesheba selem seba selem osebseba selem segesebseba akwa niile tietio adreesị ndị ọba niile 911 obelekwa n'ebe agụ mbọ oke nwe nwere ike nga akwa na-esu atịgba na ị na-anụ ije na-abụlụ akwa nwa n'arọ 1998 o wee selie akwa wee dobe mgbe ọ gbara 14 years akwa mele ife dị ike akwa mele ife ilibama o wee sifa chita na aki kotrenu makwando fawe chita ki choba kwa chota no jiri nya kwa we ticha ki anwa niile obodo akponya akwa ọkụkọ tiwara ki obodo etinye echichi akwa ọkụkọ tiwara ki mgbe ọ na-ekwu ife we akwa dị 14 years ọnafugo ọkwụ na-afụgo na nya bụ nwa gbawere bi ụwa obere nwa n'ebe agụ mbọ akwa mgbe ọ na-eje akwụkwọ akwa na-eme ife odogwu ịma na akwa nọ sekọndịrị skuulu wee golu moto gbaba dokpo deraiva oje akwụkwọ by 9 ọlata by 11 nya mere eji akpọnya na-enwe nwa nọ n'ụlọ akwụkwọ skuulu mechie akpọ na agba onye ịtọ mana ọ mara akwụkwọ na ya mana ya gụla akwụkwọ ka m kọlụ gị gosiri mee hedimisie onye nkụzi iva n'ụlọ akwụkwọ n'ọnụgodi for 12 years mi amụghị nwa nwaanyị na-akagharị achọ nzọpụta oruzie n'ofu mbọsi nye bụ nwaanyị wee bịa kụta akwa maka na ọnụgo ife akwa na-eme maka na ụlọ akwụkwọ akwa na-ebu amụma n'okporo ụzọ akwa na-ebu amụma ma n'ụtụtụ ma n'abalị akwa na-ebu amụma akwa na-edesi ya anya bido mụba mụ ọkpọ ya anti na mmenyere gị aka na mmenye gị ọgwụ ịbụ fibroid onye na-egbu gị akwa mesịrị nye ya ọgwụ fibroid nwaanyị aṅụọ no fibroid o mesịrị tụtụ ime mụọ nwoke na obido onye ba papa si maki ma elelesi nne na skuulu ifugo ka o siri mee akpa ọkụkọ na-adị akpa n'idu nsọnụ ego dị na butu odogwu ego dị na butu ka ewe akpa ọkụkọ na-adị ego dị na butu odogwu nwa chi
chi na-agwala ụzọ n'ụmụ mpama akụkọ na-adị akpa ego dị na moto odogwu adịresị ndị ọba niile akụkọ na-adị akpa akpa ego dị na moto